Paul isi nidre help abi gwande bai eli ihe a ga-emere gị na nidre ịla ya ụmụnne m taa 31st December 2025 anyị nwetara ozi na enwere nwanne anyị nwoke a na-akpọ Paul Tradentis from Imo State Olo Uguta ọ na-ehizi n'iro nsị ka m ga-chọọ ya so ihe the first place asị ọ na-anọ anyị emetere this man na-ajụ ya biko anyị na-achọ Paul Tradentis ma ọhụrụ ya si mba na ya ahụbeghị for a very long time. Esse nigeriano que tá morando aqui que chama Paul. Ah, nigeriano? Sim. Não conheço. Não conheço. Anyị mbadawazie mbada ka anyị mara otu anyị ga-esi hụ ya so ka anyị na-agazi anyị ahụ Polo lekwa ebe Paul bụ ahịhịa wee na-aga ya ụmụnne m ka m gosi unu ebe Paul na-ehi biko tụsanụ meseji a anyị na-edere help of every Igbo man. Thanks. Ndị Igbo anyị aga-anọghị hụ nwanne anyị nwoke na kọndishọn gara dị mma onye ọbụla gba nkịtị. Aha ndị Igbo ọnụrụbe nwanne agbakwala ọsọ. Nwanne m and nwanne gị onye Igbo biko before anyị na-ekwu ya ka anyị nụgodi ihe Paul ga-agwa anyị because onwe onye ga-apụta hụ ebe onye Igbo nọ na kọndishọn gara dị mma ọgba nkịtị ịgba nkịtị ọ dịkwara gị biko nwanne m bịagodi Paul Tradentis onye ọbụla bịara Brazil bidoro Tradentis today ga ama this man ga-eri n'aka this man mara na onye ahụ ebidobe Paul biko enwere ihe m chọrọ ka ịgwa ọha na eze na-awa ọcha anyị ele ihe chọrọ ka ndị Igbo mere gị one enwere ụzọ ihe na-atọ m na-achọ one wụ gị nwee ịlawagodi Nigeria ga recover onwe gị but gwagodi anyị how long ka ị bigoro n'obodo a? 9 years. Since 1994 World Cup. Since US World Cup, 1970? 1994. 94. US 1994. Yes. That is 39 years, right? 39 years, huh? Umu no leki here? 8, 9. Umu 9. 9. Plus the other we have now. I read 12. How 12? How 12? I've had 12. Well, how long in on you na na peak here? It gets to 2 years. 2 years. 2 years. But Paul, ihe m chọrọ ka ịgwa ndị Igbo now. Achọrọ m ka ndị Igbo mara otu ha ga-esi nyere gị aka gbara gị tiketi ka ịlagodu ga recover because ama m na ịpụ na this environment now ihe ga-echeji ị chọrọ ịla ka ị chọrọ ịnọ here ị chọrọ ịla ka ije nweta onwe gị yes ọgwụla biko ụmụnne m ndị Igbo ụnụ anụ na ọsị ya chọrọ ịla ebe ọbụla isi watch biko ịmara ede enyemaka ị ga-enye ọ bụrụ na ị ga-agbalị tiketi biko isi nọ tiketi ka ị ga-agba anyị eje ebe a na-agba tiketi anyị amara ego ole a na-ere tiketi ọ bụrụ nke ọbụla isi ga-emewu one ugodo aga m akpọrọ Paul ga-tinye n'ụlọ ọgwụ ebe ọ ga-anọ recover because Paul agadi otu a gosigodi otu Paul agadi otu a wee gawa bawa flight biko ụmụnne m ihe anyị na-ayọ bụ ka anyị mara otu anyị ga-esi nyere nwanne anyị nwoke aka ndị Igbo ọnụrụ be nwanne agbala ọsọ ọmụnwa wuchido biko ebe ọbụla ị nọ share this message ka o ruo ụmụnne anyị niile aka ka anyị mara otu anyị ga-esi help nwanne anyị nwoke Polo onwe ọ ga-adị mma ọ ga-adị mma nwanne anyị nwoke na-atụtụ hie ebe ka Polo na-ehi Polo ele ebe ị na-ehi ebe Paul na-ehi ebe ka Paul na-ehi please ebe ọbụla ị nọ anyị na-edere ọnụnụ be nwanne agbala ọsọ biko nụ ka ihe help ọnụ nwanne anyị nwoke Polo ị ga-akwụsị iri ọ bụrụ na ị na-eri ihe a but first ugodo all stroke daburu gị mere gị nwere stroke o nwere stroke onye nwa mere o ji ekwu like this but later things condition abịa dị too bad yotago so ndị Igbo biko nọ ihe Paul Tradentis lekwa ebe nwanne anyị nwoke ihe ahụ ihe Paul ji eri nri Paul ego ole ka ị na-ereta ihe a 5 reais i were eri nri ụmụ ga na-enye gị nri ị na-abanye ime ụlọ gị ha na-ekwe gị bata so mmiri na-ezogodo na ị nọ n'iro here with oyi atụrụ mgbe anyị nọ n'iro here
I'm here. I'm here. My mama, oh, be over here for the smart. Ndị be anyị na-anụla ya yọtala pụlụ ka anyị jegodi anyị ga rie nne na ya kpụọ isi ikpụọ isi ga-akpụkwa n'afọ ọnụ enwekwa ebe a na-akpụ ya ihe Yes. ngwanụ